Gọvanọ Anambra State bụ Ọkammụta Chukwuma Soludo eguzobego otu kansụl ọchịchị nke Mahadum Chukwuemeka Odumegwu Ojukwu University. Ndị nke so na ya bụ otu kansụl gụnyere Ọkammụta Chidi Odinkalụ, onye nke ji ọnọdụ ọkwa Pro Chancellor ma bụkwazị onye isi oche nke ya bụ otu, Ambassador Bianca Odumegwu Ojukwu, Chief Christopher Ndubisi, Igwe Oranu Chris Chidume, nakwazi onye nke jibugoro ọnọdụ ọkwa AIG Chris Ezike, onye nke nagoro ezumike nka. Ndị ọgbakọ Senate na-anọchite anya nyabụ kansụl gụnyere Ọkammụta Keke Nwaọzọ, Ọkammụta Angela Nwammụọ, Ọkammụta CC Chukwueloka, Ọkammụta Obiemeka, nakwazi Ọkammụta Anselm Nweke. Ebe ọgbakọ nnọchite anya nke ya bụ otu kansụl gụnyere Ọkammụta MN Chendo nakwazi Oriakụ Yukeria Abafọ. Onye nta akụkọ anyị Ejike Abana ga-ewetara gị akụkọ. Dịka ọ na-eguzobe ya bụ otu, Gọvanọ Soludo kwuru na ile anya n'etu agụmakwụkwọ mahadum si wee gbatakwuru na Naịjirịa ugbu a nakwa mbawanye nke ọnọdụ nka na ụzụ n'oge a nọ n'ime ya ugbu a, ọ gwara ha ka ha gbaa mbọ wunyite agụmakwụkwọ nke kwesịrị ekwesị. Dịka ọ na-ekwu na ọ na-anụ ya ọkụ n'obi gbasara agụmakwụkwọ mahadum, Gọvanọ Soludo kwuru na o nwere olileanya na mahadum a ga-abụrụ nke a ga-emeche were na-ama atụ na Naịjirịa niile. Na mbụ, dịka ọ na-ahafenye ha n'aka gọvanọ, Kọmishọna ahụ maka agụmakwụkwọ Ọkammụta Ngozi Chumude kwuru na Gọvanọ Soludo bụ onye dị uchu n'ebe gbasara agụmakwụkwọ n'ihi na ọ na-ewube ihe ndị ga-akwalite ya bụ ngalaba. Ọkammụta Odinkalụ kwuru na aha ya bụ ụlọ akwụkwọ bụ nke a na-elegara anya na ọ ga-akwalite iwulite akụnụba, umeala, nkụzi, ezi ndu nakwa ihe ndị ọzọ. O kwere nkwa n'aha ndị ahụ ewubere na ha ga-agba mbọ hụ na edozigharịrị ebe ahụ ka ọ bụrụ nke na-ekpo akwụkwọ ndụ ma tinyekwe ịrụsi ọrụ ike na ịgba mbọ dịka ihe ha ji eji wee na-anya isi. Onye odeakwụkwọ steeti a, Ọkammụta Ojukwu, onye Chief of Staff nke Gọvanọ Maazị Ernest Ezeajuri, Kọmishọna agụmakwụkwọ Ọkammụta Ngozi Chumude, Kọmishọna nke Special Duties Barrister Beverly Nkemdiche Ikpeazụ nakwa ndị ọzọ bụ ndị nọ na ya bụ mmemme.